Gidigbom. Damn you. I say damn you. See ya, damn you. Damn us. Stop backing camera, go one side. Yeah. All right. My people can see I have wonderful markets. My guy, my guy, my guy. Wait first, you can snap later. Then you can come on. I like the engine. Hey, keep on watching. Never mind. Never mind. Ọ ga-adị woski. Hey, hey, bring down your phone down. See, yeah, keep on watching Chief Imo Comedy. Keep on watching Chief Imo Comedy. Subscribe to our YouTube channel. Subscribe to our YouTube channel. At Chief Imo. At Chief Imo. Instagram. Go to Instagram and follow immediately. Otherwise, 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 e dey work o. E dey work o. Because God is involved. Owashi. Owashi. Tem tem for Chief Imo. Tem tem tem. Of you. Imo don use. Chief Imo don use. Happy and the mama, onye na my sister, nwanne m ma, pam tọrọ m mmanya. Ikpere metụ ụmụ nwoke aka ụmụ nwaanyị na-atụ gị ha. Imo nwanne m, Imo nwanne m, onye na-ero gị iro, ọnwụ gbuo ya, onye na-ero gị iro, eri megide ya. Hello. O zuola nụ ngwa Chineke akpọ n'ọkụ. Ebee ka unu ji ji aha m agụ ori ndị mmụọ ụfọdụ ihe ọnụ. Na-arapado onye ka eyiele gị ọnwụ na ego maka ara nọ nke ọnụ. Ara nọ nke ọnụ mekpe onye ke.